nwaanyị amụrụ ọkwana ihe njem maka ya achọrọ m ka mụ na gị bụrụ ọyị nwoke na ọyị nwaanyị mmenyere gị ga-emenyere m ọ dịkwa mma o mana asịkwa m okwu ọ ga-amasị m ka ị were ndụ gị nyefe n'aka Chineke m were ndụ mee gịnị nye n'aka Chineke nyere ndụ m anwụ ikwu nye ha ya gị na-eme ị were ndụ gị nyefe n'aka Chineke o nwere ife ọbụla ị chọrọ n'ụwa a Chineke agaghị mere gị ga-ekpuchite gị ịma ife mekịta o nwere ebe m chọrọ ịgafe njesere ebe a m chọrọ ịga bata mbịazie anyị anọrọ anyị kpaa ya ọfụma anyị ruo ebe anwa anyị ga-edina edina anyị ga-akwụ ọtọ anyị mebe mana ife m chọrọ n'aka gị bụ na ife anwa ngwa gị ka ọ dị gị n'obi rapụ okwu nwaanyị mara mma ọ dị m n'obi m ga-eme ya ihe ọbụla bụ mmekwa obi aṅụrị adịghị ememe ya ọmmanya hapụ m ya ụba nnọọ nwa nke Chineke na-emekwalụ gị ebere emekwana gị